The emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Onwarunga basi, onemekasi. Onwarunga basi. Ona kakasi, ebube dike, ibe dikekwe, wani manaria, achaluko dike, clear the road for Musabi. Step aside for the game changer. Onya nekwu maki aputago. Onwarunga basi, ona kakasi, ebube dike, ibe dikekwe, wani manaria, achaluko dike. The emperor, the conqueror, the champion, the lion is here. The emperor, the conqueror, the champion, the lion is here. Toya dike. Ozo Barakwenu. Ozo Barakwenu. Ikwelle Ikwelle. Edema, Jesus, Edema, Onyewe, Edema, Ezeabulunne Ikwelle Ubana. Anyị agbakọkwa ka anyị wee metọpụ ibe nke anyị mefuru ụnyaahụ bụ ichi ọzọ nke anyị nọ na be nwata kwọcha Ezeabulunne wee na-eme. Anyị wee na-ayọ biko nna ka ị bịa nọnyere anyị ka anyị wee nwee ike metọpụ ya. Anyị kenere ụnyaahụ n'ife niile emerụ na onweghị anyị anụghị akụkọ ọjọọ ọbụla n'akụkụ ọbụla. Anyị wee na-enye gị ekele wee na-asị daa n'ime ka etu ka anyị tụbakwa anya na nke a anyị eme tata. Anyị na-ayọ ka ị nọnyekwara anyị ka ife niile a ga-eme ka anyị nwee ike mekwu ya ka ọ gazikwa na ntụziaka gị. Mgbe a ga-emesi ife a niile, ụmụnne anyị a ma ndị si ebe tere aka bịa mụ ihe ọzọ ka onye ọbụla nwee ike narụkwe na biya dị iche iche. Nna ife ndị a ka anyị na-ayọkwe n'ihe ma ha n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Nwata kwọcha. Nna medoro. Okwu ihe ahụ. Okwu ọkpọka nne na nwa.
ngwa bịa anyị ngwa Chineke kepụrụ ife niile eze anyị kwesịrị ọgwụ na ma anyị kere gị n'ụbọchị tata anyị anakwara tetakwa kene gị na nke i mere ụnyaahụ ọ gara ọfụma anyị enwere nsogbu ọbụla wee were ụbọchị taa tinyekwa n'aka gị ka nke anyị emetọpụ tata ka anyị na-achị na ọ ya aga ọfụma ụmụazị anyị echekwa anya m ọzọ anyị ezeki ya nka achịchekwa chikwa ụmụ ha mana ọhịa anyị na-ekpe ekpere ya ewere achị Chineke n'ụmụ ife niile ka ọ gọzie Ezo Ubana gọzikwa na akpa esi wee wepụta ihe eji tinye m ọzọ ebe o si wee bụ ka ọ banyekwa mmaji kwuru mmaji azụkwụ na ọhịrị na anyị mma na-achọ ndị nze na Ubana na ụlọ ya nekwa ụlọ ya narụkwa ọfụma ihe ndị aka yọrọ site afọ Kraịst bụ onye nwe anyị. Biko ejikwa m ọjị n'aka ọ ga-adụ na anyị mma na eke ọ ga-adịrị anyị mma na oye ọ ga-adịrị anyị mma na afọ ọ ga-adịrị anyị mma na nkwọ anyị wee na-akpọku mmụọ niile dị n'Ubana ndụ mbụ na ndị egede ichie ukwu na ichie nta ha bịa akwụkwọ n'ọkwọ ihe ha hapụrụ anyị ka anyị na-eme ibe ha hapụrụ anyị ka anyị na-eme ibe ha hapụrụ anyị ka anyị na-eme anyị wee na-asị na ihe anyị na-ayọ Chineke nna bụ ndị ife ọma na-adụ mma ha bịa n'ọjị ndị ajọ mmụọ ndị ha gbaala ete ndị ezigbo mmụọ bịanụ n'ọjị kpọta na ụmụnne unu wee na-akpọ Ezeabulunne ya bịakwa ọkwọ na biya ka ọ na-eme ọkwọ na biya ka ọ na-eme Ezeabulunne bịa kpọrọ ndị otugo bịabanụ wee na-asị na Chineke nna onye ezitere anyị Chukwu nsọ onye ntasi obi ka ọ na-edu anyị aka ndị aka ekpe ụtụtụ na-ebịa anyị enwe ike iji ya zuru oke na-efe Chukwu anyị ọfụma ife ndị a ka anyị na-ewu n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Chukwu kere ụwa nzọkọ mmanya onye isi nzọ ọ bakwa m aka onye na-asị na mmanya nke anyị jiri aka ka Chukwu ṅụọ mmanya ebe na-asị na anụ Ubana bịakwa na mmanya anụ Oraukwu bịa na mmanya anyị ekpe na-ekpere ọjị ihe anyị na-ayọ bụ ndụ nka nka ụzọ anyị elu ụmụazị anyị echi ọzọ n'ụbọchị nke taa mere anyị maka ha wee nọ awesị na ọ ya adụkwara ha mma ka a na-echi ha ọzọ tata ka a na-echi ha ọgaranya anyị abụkwa ndị ya na-eme ihe ọrị maka na a na-eme ọgaranya eme a na-eme ọzọ eme onye chichara ọzọ ọ bụrụ ọzọ agụụ ọ jọkwa njọ ebe ka anyị si wee nọrọ ahụ du anyị sọ mma yiri akwa ọhụụ a wee na-asị na anịbe m Ezeabulunne anyị zọrọ okwu ọ ya dụrụ unu mma mmanya anụnwa anyị ya aṅụ ya nwụta ndụ nwụta agamnihu nwụta nka nka nwụta udo site na Kraịst onye nwe anyị. Amen. Eze ọdịnigwe mmadụ maka mmụta ichie ya atụziri ndị ichie nwata kwọcha ebe ihe ọbịa nke ahụ wee na-asị anyị ma na ọdụgo ọrụ mma anyị ji n'ọnụ maka ọ bụrụ na ọdụ mma na anyị anụ wee na-asị anụ Ubana ana ihukwa igwe ọkwụna ya ka anụ nwee ihe anyị na-ayọ ahụhụ ogologo ndụ na arụ isi ike ihe akọkụ ihe enwenwe ebe ka unu meghere emeghego ya ụmụazị niile ihe emeghe tata bụ ego batara wee na-asị ndụ niile ọ na-ewute na-aga n'ihu ube Ezeabulunne dụ na be nwata kwọcha dụ na Ubana dị hol anyị na-atụ ndị a ha chegharịa ma ọ bụrụ na ha echegharịa etu anyị si ata mmanya ka anyị na-ata ha ncha niile n'aha Jizọs.
ụmụaka na-aba ka ọ fọ nnyocha anyị mere egbughị anyị oge maka anyị nere anya ị na-anya eze nna ha ghe oghe eze nne ha ghere oghe eze ha na-abụ gherịcha oghe n'ihi ha ije mee nnyocha so anyị onwe ha ajụ ihe a na ha eme eruhu na ha ịtụtụrụ ihe ọ nna ha na nwunye nwoke ka enyochakọta maka ịtụtụrụ ihe wee sị na ha na-atụtụrụ mana asịsị ha ji wee bak na ha atụtụrụ nọ nke ha ka ha na-atụtụrụ wee sị na ụmụaka bụ ụmụ bụ Ezeabulunne ụmụ Ubana ka ha bụ so ụkwụ ha zọsiri ike n'ala sinsi a na-akwado ihe a akọwasị ya na ha medolu bụ onye isi akọwakwu onye anyị ruo nya akọwakwuo nna ha ruo jụọ nna ha ananụ alụkwu Igbo si na ọ na-anụ na ha akọwana n'agbanyeghị na ha nọ Yoruba na-asụ ndị Igbo anaghị anụ maka ihe a so na kriteria na-enyocha ọ bụghị ịbụrụ onye nze asị gị kedu nna gị asị gị hawayo asị gị nna ndị afa ya ọsị ya junior na-asị ya what is ya name anyị aha eme ụdị ya maka na anyị nọ ebe a wee too na-agbọ nri elu na-eso atụrụ ruo tata anyị ma mesịa m bụrụ onye ọrụ ikpe abata ma na nwoke bata abịa n'oyibo anyị asụọ ya abịa n'Igbo anyị asụọ ya abịa na politiks vileji anyị nọ so ebe ọ bụla etiri aka anyị nọ ọ bụrụ ịkụziri ụmụazị oyibo ha azụ oyibo bụ na ha na-ama onye isi biko ana m ayọ ka ndị isi nze bido ụmụazị okwu okwu ya anya oge n'elu ka ha si enwe aṅụrị ihe ọma amaka echi Ozo Ikwelle bụ nwatakịrị Chimeremeze Ezeabulunne echicha ya tata ewofu masta n'afịa ọ bụrụ chief maka oge Ozo a na-echi ebe Ozo Ikwelle o wee sị na ihe ya ga-aza bụ ego ka na Chukwu ọ kwadoro aha nne ya biko Ozo Ubana ekene m unu abụrụ na ihe mere ọfụma na-amaka unu abụghị aṅụrị dị na Ozo Ubana onye isi ọkwọnụ etu anyị si eme ka esi eme ịfụ na nyaa ka echiri nna Ozo Ikwelle ha sị mba na ahịa ha echikọ nna na nwa ofu ụbọchị o nwere onye tọrị n'ibien ewee kakwa nke a na ọ ya abụzi tata ka Chukwu ka o gosi na ife dị iche dị ya ekene m unu ife dị iche dị n'ihi nke a tata ka nze na Ozo Ubana wepụtara oge na a ga-anabata ụmụaka n'ime nze na Ozo Ubana agụsịara na nnafa iwu niile okwu na ya ga-ementenu ya adịna ya akwado ya ebe ọ bụ na o pụtara n'obi ya niile na ya agawakwara n'ihu eji m ohere a wee na-enye gị okpu a ikpunye nwanne anyị nwoke ka o sonye
n'ime nze na Ozo Ubana anyị na-ekwu na ọ ga-adịrị ya mma n'afọ a Jizọs. Biko ife nna adị bụ karịsị nne na nna ka nna adịrị ihe a. Lekwa na ihe anyị bụ ọ bụkwa obere ihe edokwasị ya nwa a n'isi ọ bụkwọ nne ya pụta ọsị ya ọkpa ya aka n'isi nna mba emekata iwee kpaa ya aka n'isi wee mekata anyị wee nụ ya ịmụ ihe anyị edobere anyị wee sachawanụ ọ bụzikwa nwa ka ọ bụ ịpụta ịkpọ ya nna ma ọ bụ imekata n'isi ya nna jee anyị achọghịzi nke ahụ ọkwọ nọ nna ọ chief ka ọ bụ so mkpị ya aka mkpaghọsị ya aka anyị achọghịzi ya ọkwọ ka unu marụ ọ bụkwa na ọ ya ekwu unu mee ka anyị makwọ tata maka anyị nụ ya n'akụkọ ọ ya esekwara anyị na unu anyị na-ekpu ihe okpu a afa a ga na-akpọzi ya bụ Ikwelle ego ka na Chukwu anyị wee na-asị na anyị na-ekpu ihe n'afa nna na nwa na mmụọ nsọ. Nke gosi Ikwelle ọ ga-adị n'ụka ikwe na nke ahụ o ruzie na ana Yoruba ya ọba ya asịkwanụ na nke ọ ya ọ na-acha wenitie ka ewusere ya ngwa kịta nji gosi unu na ọ bụ ozigbo nna ka ọ bụ m ihe ọzọ nụ na-ege ntị gụbụ ndị ya etughị ịnọ ha ọ bụghị ịpụta ibi ya abụghị ihe o nwere ụdị ihe ọya okesi epụta etu ihe abụ ya esi ya ya ọ gọzie gị onye gị ngọzi ọ bịara ndụ mụrụ ya ka unu wee maa na Igbo siri ike onye gị ngọzi abazia n'ime unu onwe ihe nke a dị iche mana ọ bụ ha na-apụta na-eje okeshọn ọ chifu ka o wee bụ na anyị na-enye onye ekwezi mmadụ n'aka n'oyihe a ka ọ ya eji na-ekezi onye aka Ifechukwu Ezeabulunne Ozo Ikwelle ka a ga-echi o wee bụ na ihe a ga-echi tata bụ Ikwelle Nwachukwu kwụ n'aka biko oge ụfọdụ ị na-aga ị na-amụta anyị bịa be Ezeabulunne bụ ụmụnne m afa niile nke agba ọrụ anyị a na-achị n'ọchị o wee sị na nke a na ahịa bụkwa gịnị Nwachukwu kwụ n'aka unu ahụ ka o si amụrị ọ kwụ ya n'aka eziokwu biko ahịa ya egbuzi oge ife a na-ekwu nne
na nna ka anyị na-atụkwasara okwu na ụmụaka anyị chibere echichi tata biko anyị na-arịọ unu nnukwu arịrịọ na unu ya azụ ha ezigbo ọzụzụ ka okpu egbiri ha ka e buru ya na-agbago soro na ndị ya achị Naịjirịa. Ife a na-eme adịghị ofere and n'oge ụfọdụ ọ ga-esi nne na nna n'aka anyị wee na-arịọ unu ka unu zụọ ha ezigbo ọzụzụ kpachapụrụ ha anya ọfụma zụọ ha ọfụma ha ya eso bụrụ ndị kacha akacha ha ya eso bụrụ ndị Chineke ya ebuli elu n'afọ a Jizọs. Anyị wee na-enye onye isi Ozo Ubana ugbu a ka ọ kpubere nwa a na-amụrụ ya amụrụ n'enugo o si amụrụ ya hei ọ sọrọ ya ụsọ nne ayi nne ya na-amụrụ ọ na-amụrụ nne ya na-amụrụ ọ na-amụrụ ka egbere ya ihe ogbu na anyị chọrọ ya n'ime Ozo Ubana. Hei Ozo Ubana kwenu ọkwọ na ike nke enye maazị Ozo Ubana Ubana nyere ka anyị ji wee na-ekwu na ofu akọwasịana ofu nkọwa ahụ ka anyị na-akọwakwa na nwatakịrị ya ọ bụ nwatakịrị kịta na anyị chisi ya anyị kpughe ya okpu a o si na nwatakịrị pụwa wee bụ na nne na nna unu anụghị ihe ekwu na anyị na-ayọ Chineke nna ụmụaka a na-ekpughe okwu tata ka ha so n'ofu na ndị Ozo Ubana. Anyị na-ayọ Chineke na ọ ga-anọnyere ha, ọ ga na-echekwa ha, ọ ga na-edu ha, okpu ekpughere ha ya anụghị ọkụ n'isi. Anyị echiki ya nka, anyị ezeka ọzọ nka, anyị echikwa etu echi ya tata, anyị echikwa ụmụ ha n'afọ a Jizọs. Were na-asị na anyị na-ekpughe okpu a n'afọ nna bido tata afọ ya azabazi bụ Ikwelle Nwachukwu Kunaka. Ikwelle Nwachukwu Kunaka. Anyị na-ekpughe okpu a n'afọ nna na nwa na mmụọ nsọ. Ikwelle Nwachukwu Kunaka. Nna ihe ibu ọkwọ na si ya wede ime na ihe ofu ike na nke a onye foto gwa anyị na-enye mmadụ onye ọbụla bịanụ ijizi n'aka ọbịa mpaghara aka iwere nke a bụ ya na-ebu nze n'ọchị ifu ka ya Nwachukwu Kunaka. Ego Kanachukwu. Ego Kanachukwu. 1, 2, 3. Ego Kanachukwu. 1, 2, 3, 4,
Ego kana chukwu. Ego kana chukwu. Like this. Ego kana chukwu. Yeah. Make it like this. Mwachukwu kunaka. 1. Mwachukwu kunaka. 2. Mwachukwu kunaka. 3. Do like this. Yeah. Anyị na-ekene ka ego ya fena na ihe eti. Nke kwa ihe meba n'ụbọchị taa. Mmadụ one ka echiri ọzọ na bụ mmadụ na-awụchiri ọzọ nwanne nwoke nke nta na nke obere a na-awụchiri ọzọ ebe chịkwazi ụmụazị ụmụnna bụ nwata kpọcha Ezeabulunne ka ihe na-agwazi fa dịka fan banye na ọkwa ichi ọzọ echi Ozo Ikwelle bụ nnukwu ọzọ n'Ubana Oraukwu so n'ihe a na-ekwu ọ sị na ọzọ echi site n'ike nke Chineke ha na-ezeki ya nka ụmụazị echikwa na ọzọ ga-ezechi ya nka ere mụrụ ya dịrị ya mma na ụmụazị a na ha eze ọzọ ezeka ya nka ha zechakwu ya atọlitekwa nwa nwaanyị ha amụkwa nwa mụkwa ọzọ gị gbuo ọzọ etikwa ha ọzọ ekpere mgbe ọzọ anya kọrọ aka akọ na ezinụlọ nwata kwụcha aka Ezeabulunne na onye na-ekpe na ekpere esi na ọya dịrị mma duru ụmụnne m mma duru ụmụ anyị mma anya anyị na-ekene ka ichetakwara ya fena na ihe eti afọ m bụ Chief Ọdịnaka Ezeabulunne na-emedoruo anyị na-ekene gị daalụ anyị na-ekene ka ewa ya fena na ihe eti Afọ m bụ Chief Chukwunọzọ Ezeabulunne onye a na-etu Ikwelle Chinechendu chim ọzọ yesterday bụ Saturday anyị chiri ya ka ya fee ichi n'ọzọ Ikwelle Chinechendu ka obi dịzi gị dịka ịba n'ọzọ obi dị nsọ aṅụrị ụmụ nwanne m na ụmụ anyị wee chie Ozo Ikwelle obi dị nsọ aṅụrị ka eze ekpere n'isi unu dịka mbanye ọzọ ekpere n'isi anyị bụ na anyị ezeki ya nka ezekarịa nke nna anyị bụ nwata kwụchara aka anyị ezekarịa nke ya onye na-ekpe n'ekpere kezi ị na-agwakwa ụmụazị echikọ gị na ya ụmụazị m ga-echikọ bụ na ha bụ ụmụ anyị bụ onye ekpere na-ekpe n'isi ha bụ na ha nwere onwe ha na-ezeki ya nka alụkwa na skuulu ka Chineke nna na-ekpekwa onwe nwa amamife a na-agụ akwụkwọ
a na-ekpu akwụkwọ n'ụbụrụ na respect nne na nna ha mara ife bụrụ nwa bụ nwa eziokwu na nwa bụ nwa ọla mana enwere nwa bụ nwa ekpe na-ekpe n'isi ha apụta ka a na-akwụ ndị okenye a na-akwụkwara ha kezi ihe na-agwazi ndị bịa nọnyere unu na-agwa ndị nọnyere anyị bụ ụtasụ wee bịa be anyị na okwu ha ji wee bịa mara mma mana nke a ga-eji wee na-aya amakarịsị aha Jizọs. Amen. Anyị na-ekele ka ị chetakwara ya afọ na ihe tii. Afọ m bụ Chukwu nọ nso Ezeabulunne nke eji Chief Ikwelle Chinechendụ amalụ. Anyị na-ekele ya. Anyị na-ekele ya ka ịkwa ya afọ na ihe tii. Okay, afọ m bụ Chief Ikwelle Onyerikanne na Oraukwu. Ikwelle Onyerikanne anyị na-ekele ya. Ụbọchị ichili ọzọ na afọ ọzọ ichi. Onye a bụ Satọde ka nchili ọzọ Ikwelle maka na nnukwu ọzọ enwe n'Oraukwu. So onye a ka nchili ọzọ Ikwelle wee chizie ụmụ m taa bụ Sọnde. Ka afọ ọzọ ichi. Ọmụa bụ Ikwelle Onyerikanne nke izizi n'Oraukwu, nwa onye na-azụ ya n'Oraukwu. Ọmụa bụ onye izizi zara ya Ikwelle Onyerikanne. Anyị na-ekele ka eke obi dịzi. Ị na-ere efu na taa bụ Sọnde ndị mmadụ ka na-enwekwa aṅụrị. Ọ ka bụ the 4th day ebido since Thursday wee ribe ihe rie Thursday rie Friday rie Saturday taa bụkwa Sọnde a na-erikwa na aṅụkwa. So ị na-ere efu na but na ọ dịrị isi maka na ọ bụrụ na-achọ mmadụ ndị mmadụ ama abata ibere ezigbo mmadụ isie ndị mmadụ abata rie. Ka ihe na-agwazi onwe gị ma nwanne gị ma ụmụ gị ndị echili ọzọ? Ihe na-agwa ha bụ na akwụ ọchagide onye ọbụla n'isi, so onye ọbụla dobe iwu ọzọ ya taa at least na ọzọ mara mma ya taa ezigbote ihe so obi ga-esi aṅụrị ka ndị ọzọ si webatakwa na famili anyị. Ka ị na-agwazi ndị bịa nọnyere unu ụbọchị echiri unu ọzọ okwu nkene gị? Ekpere na-ekpe bụ na okwu ha ji bịa mara mma na nke ha ji wee na makarị obi dị nsọ aṅụrị ka nso ebe ndị Frans ma ndị Lagos ma ndị Ibadan ma ndị Ọnịcha ma ndị everywhere. Thank God na mmiri ezogbu ihe niile gara nke ọma, so obi bụ nsọ aṅụrị. Ekpere na-ekpe bụ na onye ọbụla ya na-alụcha ma ndị ka ya na onye ọbụla ya na-alụ n'aha Jizọs. Amen. Anyị nụ na isi na-echi ụmụ gị ọzọ ka afọ ụmụ gị na ọzọ afọ ọzọ. Yes, echi m ụmụ ọzọ nke diọkpara mbụ bụ Chief Chinemeze Ezeabulunne afọ ọzọ ya na-etu ebu Ikwelle Onyerikanne nke izizi n'Oraukwu. My second son afọ bụ Ifechukwu Ezeabulunne afọ ọzọ ya bụ Chief Nwachukwu n'aka Ikwelle Nwachukwu n'aka nke izizi n'Oraukwu. Anyị na-ekene ya. Ka ị chetakwara ya afọ na ihe tii. Ọmụa bụ High Chief Ogonna Ezeabulunne Ikwelle Onyerikanne ya nọdịbie ohe ese okwu Onyerikanne ya nọdịbie. Anyị na-ekene ya ka anyị mara afọ ite ọ bụ na ihe ị na-eti gị gwa anyị. Anyị na-ekele ka e mere n'ezinụlọ ata ejide ọnụ. Ọga m di m na ụmụaka m ọzọ nwanne ha nwoke. Ka afa dị gị ụmụ gị? Afa dị m bụ Star Ogonna Ezeabulunne Onyerikanne and afa ọkpara m bụ Chinemeze Ezeabulunne afa nke ọzọ bụ Ifechukwu Alexander Ezeabulunne ego Nwachukwu n'aka. Anyị na-ekele ka ị na-agwazi di gị na ụmụ dị ka faba na otu ọzọ ka ha desi iwu ndị ọzọ ka Chukwu nọnyere ha zakwa ha ekpere niile ndị ọzọ kpere ha ụnyaahụ na nke ahụ na tata ka ọ pụta iyi na ndụ ha ya na ezinụlọ. Amen.
Kezi na-agwa ndị bịara nọnyere unu dịka abịa echi emerie na ihe m na-agwafa bụ na ana m ka m bidogodo na-ekene nọ mmadụ ka iji aga ana m ekene ha ka ha si wee bịa ụnyaahụ na tata bịa nọnyere anyị enyemaka niile ha nyere anyị ma ihe ha mere Chukwu ji ya ha ụgwọ ọba ha niile ezinụlọ ndị na-awagoro ka Chukwu duru ha n'udo ndị ka ga-ana tata ma echi ọsọ na ha ga-ana ka Chineke duru ha okporo ụzọ rubere ha isi ka ha ruo ebe ha na-aga n'afọ Jizọs. Amen. Kezi ị na-agwazi ụmụ gị na ekpere gị n'isi ụmụ gị? Ekpere m n'isi ụmụ m bụ na ha ga-adị ndụ ka nka ha ga-ife akụ ife enwe ha ga-emekarị nna fa na nne fa and Chukwu ga na-edu ha na ojije na mbata ha mana ụlọ akwụkwọ ha niile ha ga-abụ isi ha ma mbụ ọdụdụ n'afọ Jizọs. Amen. Kezi obi anwụle gị kịta ọzọ batara. Ọ bụrụ na ị na-anya ị ga-afụ na obi bụ m sọọsọ ahụ sinsi ọbụọ dị sọọsọ ụnyaahụ na tata mgbe ha gwa m na a ga-echi ya bụ ọzọ sọọsọ a sị na Chukwu mere ka ihe ọma abata n'ezinụlọ ka o mere ya gawa ọkwa ọchịchị obi anyị ndị ọzọ fọgasịrị na anyị na-arịọ ya ka o mezuru anyị. Anyị na-ekene gị chetakwara ya fena na ihe na-eti. Onye unu ka na-akwụkwọ ebe a bụ Ọgadimma Miriam Ezeabulunne Ikwelle Ugosimba anyị na-ekene